Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, ezinụlọ Maxwell na Emilia Mbagwu na-enye Chineke ekene maka ọdịmma ya na ebere ya, wee na-ayọkwa ka mgbamakwụkwọ nke nwa ha nwaanyị ga-agba na ọnwa Eprel na 30 ka ọ gaa ọfụma na-enweghị nsogbu ọbụla. Frank na George Eze na ezinụlọ ya na-ayọ ka anyị niile soro ha na-enye Chineke ukwu ekene, wee na-ekelekwa ya maka ngọzi ya niile n'isi ezinụlọ Frank na George Eze. Bonny na Uju Ezechukwu na-enye Chineke ekene maka ihe niile ha bụ n'obi, na-ayọkwa ya ka ọ na-agọzi ha. Christiana Chidebe na-ayọ maka ihe dị iche n'isi ezinụlọ Chidebe. O si na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa maka ekpere niile ha na-ekpere Chineke nke ọ na-aza ha, wee na-ayọkwa ka ọ na-agọzi ezinụlọ ha niile. Ndị Igwe Lennox na Ngozi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile n'ụwa niile, maka ọdịmma ụmụaka nke ha, na maka mkpụrụ obi nwa ha nwanyị nke iru Cynthia Anụnwa Ọrakpo. CY na Lorita Ogunna ya na ezinụlọ ya na-enye Chineke ekene maka nchekwabe ya ịgbaziri ha na ngọzi ya, maka ihe niile ha na-ayọ Chineke wee na-emere ha ya, were na-ayọkwa maka mkpụrụ obi Besi Ogunna ya, Alphonsus Uzi, Jane Anaso, Hilary ihe a na-achọ, na Fada Dennis Ononuju na Patricia Duru. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe. Vivian Ejimole na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mamụ ya Livina Ego Bekee Ọkwara Lawrence. Giovanni Odim na-ayọ maka mkpụrụ obi Grace Ugomma Odibo. Godfrey na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke. Godfrey na Edith Chuke na ezinụlọ ya kwa na-ayọ maka mkpụrụ obi Josephine Oguno. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenu gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe jekọta ọnụ na ukwe.
n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, anyị ezukọkwa ọzọ dịka ụmụnne ka anyị wee welekwa asụ anyị na omenala anyị dịka ụmụafọ ala Igbo wee kene Chineke wee fee ya ofe n'ụbọchị tata wee na-ayọkwa nchekwaba ya na mgbazili ya. Agbapụtagola anyị ndị na-ayọ ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche ka anyị gbakwunyezie mba anyị ndị ọzọ gaa na masị nke ụbọchị tata. Ka anyị kwerezie onwe anyị nke ọma maka ya nwa bụ emume nke Eucharistia site n'icheta na anyị ncha bụ ndị mmehie ndị na-ayọ ebere nke Chineke na ngọzi oge ncha. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere bọọla anyị nje anyị duru anyị na ndụ ebebe. Ka anyị ya ịyọ. Dị nwelu Chineke anyị, nwa gị hụrụ ụwa n'anya nke ukwuu nke na o were onwe ya nye n'ọnwụ iji gbapụta ụwa. Biko nyere anyị aka ka anyị were ụdị ịhụnanya ahụ na-aga njem anyị lee n'ụwa oge niile site na dị nwere anyị Jesu Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe Onyenwe anyị kwuru, onye ahụ mere ka ụzọ gafee n'oké osimiri, bịakwa si na nnukwu mmiri kwa okporo ụzọ, onye na-eme ka ụgbọala na ịnyịnya na igwe ndị agha gasara n'ọhịa ekuliteghị ọzọ, ewee menyụọ ha ka emenyụrụ ọkụ. Ọ dịghị mkpa ichetawa ihe gara aga, ọ bụghị ihe mere mgbe ochie ka a ga-atụgharịwa n'obi. Lee anya, ana m eme ihe ọhụrụ, o bidolarị ugbu a na-apụta ìhè. Ọ bụ na unu anaghị ahụ ya? N'ezie, ana m arụ ụzọ n'ime ọzara, na-arụkwa okporo ụzọ n'ala tọgbọrọ n'efu. Anụ ọhịa ga-asọpụrụ m, ma nkịta ma enyi nnụnụ, n'ihi na ana m etinye mmiri n'ime ọzara, bịakwa na-etinye iyi n'ala tọgbọrọ n'efu, iji nye ndị họtara ahọta mmiri ọṅụṅụ. Ndị mkpụrụ maka onwe m ga-ekwe ukwe otuto m. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza ya, ihe anyị ga-aza bụ, lee ọrụ ebube Onyenwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọrụ ebube Onyenwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ.
onye nwe anyị rụrụ anyị. N'ezie obi dị anyị ụtọ mgbe onye nwe anyị zọpụtara Zayọn n'ọnọdụ igba ohu. Ọ dị ka ihe mere na nrọ. Mgbe ahụ ka ọnụ anyị ji bụ sọ ọchị, egbugbere ọnụ anyị abụrụ sọ ukwe. n'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị. N'ezie obi dị anyị ụtọ. Ndị ọgọ mmụọ n'onwe ha na-asị, leenụ ọrụ ebube di nwenụ rụrụ ha. Lekwanụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị. N'ezie obi dị anyị ụtọ. N'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị. N'ezie obi dị anyị ụtọ. Onye nwe anyị zọpụta anyị n'ọnọdụ igba ohu, dị ka mmiri na-asọ asọ si eme n'ala kpọrọ nkụ. Ndị bụ anya mmiri na-akụ mkpụrụ ihe ga-eji ọṅụ na-aghọrọ ha azịza. N'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị. N'ezie obi dị anyị ụtọ. Ha bụ anya mmiri buru mkpụrụ ihe ha ga-akụ na-eje n'ubi. Ha na-ekwe ukwe mgbe ha na-alọta, buruchaa ihe owuwe ubi ha azịza. N'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọrụ ebube onye nwe anyị rụrụ anyị. N'ezie obi dị anyị ụtọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Filipaị. N'eziokwu, agụrụ m ihe niile n'ihe lara n'iyi n'ihi uru ahụ nke kachasị ukwuu, bụ ịmata Kristi Jesu onye nwe m. N'ihi Kristi anarala m ịla n'iyi nke ihe niile m nwere. Agụkwara m ha n'ihe mkpofu ka m wee rite Kristi n'uru, wee hụ m n'ime ya. Mgbe ahụ ezi omume m agaghị abụkwa nke aka m ọzọ, ma ọ bụ nke sitere n'idebe iwu, kama ọ ga-abụzi ezi omume nke sitere n'okwukwe mmadụ kwere na Kristi, bụ ezi omume nke dabere n'okwukwe nke Chineke na-enye ndị nwere okwukwe. Ihe dị mkpa bụ ka m mara Kristi, matakwa n'ime m ike nke mbilite n'ọnwụ ya, ka m wee keta oke n'ahụhụ ya niile, wee yie ya n'ọnwụ ya. Ọ dị m mkpa, ọ bụrụ na ọ ga-ekwe mee, ka m ruo n'isi na ndị nwụrụ anwụ bilie. Anaghị m ekwu na emetachala m ihe niile dị mkpa ugbu a, ma ọ bụ na ndụ m ezuola oke n'ihe niile ugbu a. Kama ana m agbasi ọsọ ike na-aga n'ihu ka m wee rite ihe a na-agbata n'ọsọ, ka m wee nwude, ọ bụrụ na ọ ga-ekwe mee, ihe ahụ Kristi nwudere m n'ihi ya.
ụmụnna m, n'eziokwu anaghị m eche na enwetala m ihe ahụ m na-achọ ugbu a, ma otu ihe ka m na-eme ugbu a. Ana m ebufe ihe gara aga n'azụ, jiri ọsọ na-agba ka m wee chụkwuru ihe dị n'ihu. Ya mere, ana m agba oke ọsọ na-aga n'ihu ebe a ga-ebi ọsọ, ka m wee nweta ihe a na-agbata n'ọsọ, bụ ọkpụkpọ ịbanye na ndụ eluigwe ahụ nke Chineke kpọrọ anyị site na Kristi Jesu. Okwu nke ose bụrụ ụwa. Ebube dịrị gị, inwenụ m Jesu Kristi. Otito na ebube dịrị gị, ebighị ebi. Inwenụ na-ekwu ugbu a, laghachi n'azụ, werenụ obi unu niile bịakwute m, n'ihi na abụ m sebere na ịhụnanya. Otito na ebube dịrị gị, inwenụ m Jesu Kristi. Otito na ebube dịrị gị, ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị nsọ nke Jọn dere. Jesu wee gaa n'ugwu Oliv. Mgbe o ruru isi ụtụtụ, ọ pụtara ọzọ n'ogige nke ụlọ nsọ. Mgbe ndị mmadụ bidoro na-abịakwute ya n'igwe, ọ nọdụrụ ala malite ịkụziri ha ihe. Ndị ode akwụkwọ na ndị Farisii wee kpụtalụ ya otu nwaanyị ejidere ebe a na-akwa iko, wee kwụba ya n'etiti mmadụ niile. Ha wee sị Jesu, onye nkụzi, ejidere nwaanyị a ebe ọ na-akwa iko. N'iwu anyị, Mozis kwuru na a ga-eji okwute tụgbuo nwaanyị mere ihe dị etu a, ma gịnị ka ị kwuru? Ihe a ha kwuru bụ ọnya ka ha kwere Jesu iji wee si n'okwu ọnụ wee bọọ ya ebubo. Si ihe Jesu mere bụ iji nwayọọ hunata ala, were mkpịsị aka ya na-ede ihe n'ala. Ma mgbe ha nọgidere na-ajụ ya ajụjụ, Jesu kunitere sị ha, onye ọbụla n'ime unu na-emehiebeghị na mbụ, ya buru ụzọ tụọ nwaanyị okwute. Mgbe o kwuru ihe a, o hunatakwala ọzọ na-ede ihe n'ala. Ndị ahụ ji nwayọọ nwayọọ na-apụ n'otu n'otu, malite na ndị okenye.
ha hapụrụ Jesu, naanị Jesu na nwaanyị ahụ, onye guzokwara ebe ahụ ha kwụbara ya. Mgbe Jesu kulitere, ọ sịrị ya, nwaanyị, olee ebe ha dum gara? Ọ dịghị onye ọbụla ọzọ mara gị ikpe? Nwaanyị ahụ zara ya sị, Onyenwe anyị, ọ dịghị onye ọbụla. Jesu wee sị ya, mụ onwe m agaghị ama gị ikpe. Laba, site ugbu a gaba n'iru, emekwala njọ ọzọ. Ozi ọma nke ose bụ ụwa. Mgbe m na-ele anya na ihe ọgụgụ na-atọ ụka chere anyị n'iru tata, ofu okwu Igbo anyị ihe gbata m n'uche. Okwu ahụ bụkwa afa anyị na-aba n'Igbo. Afa ahụ wee bụrụ Nkiruka. Ama iji n'aka na anyị enwe onye abala ya nwa bụ afa nọ n'etiti anyị tata. Amen. Nkiruka. Pọl dị asọ n'ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi dịka ndị Filipi wee sị na ya na-echefu ihe niile gara aga wee jisie ike na-aga n'iru, na-ene anya n'iru, iji wee jee ozi, wee lụọ ọrụ nke Chineke kele ya maka ọdịnihu ka ya ka anyị na-ebe n'ebere mgbe niile ka ụmụaka anyị ndị ọdịnihu ka ha wee nwee ike wee too, wee nọchite anya anyị ọfụma, maka na ọdịnihu bụ n'aka ha ka ọ dị, n'aka ndị na-eto eto. Ndị okenye na-ezu ike, na-akwadobe ezumike, ọgbọ na-eto eto ewe na-aga n'iru. So ya nwa tata anyị na-ekwu maka ya nwa bụ na nke dị n'iru ka anyị ga-achịgharịkwa uche na-ajụ onwe anyị ka anyị si akwadobe ugwu na-eto eto maka ya nwa bụ ọdịnihu. Kịta anyị nọ n'ime ụlọ ụka anụnwa, ọ dị mkpa ka ọ bụrụ na ịgba nwatakịrị wee bịa ụka, na-anya ọfụma ka ị mara ebe ya nwa bụ nwata nọ, ma ọ nọkwa n'ime ụlọ ụka ka ọ na ebe ọzọ. Maka n'ụka na onye gara aga, fada ọzọ kara ụka ebe a, mgbe m nọ n'ire na-ene anya ka m fụ na enwere ụmụaka ji ilo wee melee ụlọ ụka. Ofuke ka m na-ajụ, gịnị mere iji wee nọrọ n'ilo na-atụ basketbọọlụ? Ịma na enwere ọtụtụ basketbọọlụ n'ilo, a hapụrụ ndị skuul hapụrụ. So ọ na-atụ ya, na-asị nwaanyị atụkwa glaasị moto mmadụ. So na-asị ya, gịnị mere na nọrọ n'ime n'ụka? Ọ na-abụ ihe ọ zara na ya ejiro mask, ọ na-ekwu ka ọ na-ejewakwa maka na ọ ma na enwere m ike inye mask. Amen. Ya ọ ma na m na-akwado inye mask ka ọ bịa n'ụlọ ụka.
so ka ọ na-ekwu ya ka ọ na-ejewa ejewa so ihe na-agba m n'uche bụ kedu ndị gba nwa wee bịa ụka ya bụ na anya n'aka ya ma n'aka ebe ka ị mara ma onye gị na ya yi bịa ụka ọ nọkwa ebe kwesịrị ịnọ amen ka ọ nọ n'ilo na-arị elu blọk ma ọ na-atụ bọọlụ nke iru ụka ụmụaka with the future maka na mgbe a na-eme letiriti ụnyaa na-agafe ofu ajụjụ m getara ajụrụ nkwa maka ụmụaka ihe ha na-agamiga maka etu ụwa dị kịta na etu ha si aba agwa gbasara okwukwe keme na ọtụtụ n'ime ha anọrọ n'ime ụlọ ụka a na-asụ na ihe ga-enye aka maka ụmụaka dị etu ahụ bụ ha inwe ezigbo ntọnala n'okwukwe ha nwee ezigbo ntọnala n'okwukwe ọ bụ na agụdụ mgbe ha ya abazi na ọ na ihe dịka kọlejizi ewe ụwa wee na-akụzi ha ihe dị iche iche o wee pụta na ha enwego ntọnala n'okwukwe ihe ga-enyere ha aka maka ya nwa bụ ndụ nke okwukwe ihe dị mma na ndị mmadụ maka na etu ọnwụ ụwa esinechọ ya okwukwe bụliri ihe dị mkpa na ndụ mmadụ niile maka na etu anyị si bụrụ mmadụ ekele anyị abụrụ sọ nsọ ka ga-esi tinye anyị nwere mkpụrụ obi anyị abụrụ sọ nsọ anụ arụ anyị nwere mkpụrụ obi ya bụ ihe ọbụla anyị na-eme n'ụwa bụ ịzụ anụ ala ịzụ mkpụrụ obi zụkọ ka onye ahụ wee zuo oke ọ bụrụ na ihe anyị na-eme bụ sọ nsọ ihe a ga-eji wee zụọ anụ arụ hapụ mkpụrụ obi ịma na anyị na-eme ofu ụzọ rapụ nke ọzọ ọ ya ka okwukwe ga-eji wee delele mkpa mgbe niile okwukwe nke na-enyere anyị aka ọ kachasị mgbe ọ gbajuru dọrọ n'ụwa mgbe ụwa ga-ebido na-akwaga anyị na-akwatu anyị na anyị enwe ebe ihe ga na-agba anyị ume ya ka anyị ekwe n'ekwesị okwukwe bụ mmeri okwukwe bụ mmeri okwukwe kumu Chineke ji emeri ọnwụnwa ọ dị mkpa dịsi ike maka ya nwa bụ ụmụ na-eto eto anyị jisi ike welu nwa oke anyị ọ kachasị mgbe ha ka dị obele mgbe ha ka ga na-ege anyị ntị maka na ọwụ ha na ha tonite ha na ikwu ezi oge ahụ ọ na-enye nsogbu mana mgbe ha ka pempe ha na-ege ntị ọ na-aka mma Igbo ji wee sị na asị bido n'oge wee mee gịnị chụrụ ewu ojii ọkwụghị Igbo kwuru maka na ọchịchị Igbo agaghị amazi nke bụ nke ya Pọl dasị na-agwa anyị n'ihe ọgụ nke abụọ maka ihe dị n'iru ụka na ya na-enega anya n'iru rapụ ihe ndị gagoro aga ndị Igbo ji atụ n'ilu sị na asị hapụ ihe niile bere n'abalị ka ha bụ gịnị ka ha ghọrọ anwụnta ihe niile bere n'anyasị ka ha bụrụ anwụnta akwụkwọ nsọ na oziọma nke Matthew chapter 6:27 na-asa anyị na ọ bụgodu na anyị nọdụ na-echegbu onwe anyị maka ihe ndị gara aga
kedu ụlọ ya bara anyị ịdị na anyị na-eche maka etu ụwa si wee mee anyị n'oge gara aga ihe anyị kaara ime anyị metụtara ọfụma ọ bụrụ na anyị na-eche ya na enweghị ụlọ ya bara anyị na ya agaghị eji maka ya were tinye ọbụna agodu ofu obere ihe na ndụ anyị iji ndụ nchekasị wee na-ebi kama ọ ga-enyere anyị aka ọ na-ewepụ na ndụ anyị na-ebi. Ozi ọma nke John chapter 14 bido na verse 1 na-asị anyị, do not let your hearts be troubled. Ekwene ka ị na-enye onwe gị nchekasị, kama mgbe gịnị tụkwasị obi na Chineke, tụkwasị obi na Kristi, tụkwasị obi na Chineke wee na-aga n'iru. Anyị nekwa anyị n'ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ onye ama Aịzaya, ọ na-ekwukwe ofu okwu ahụ maka ịna anya n'iru. Ọ sị, thus says the Lord, remember not the events of the past. Na Chineke na-ekwu sị na gị aga na chewe maka ihe ndị gara aga. Ọ sị na ya na-eme ihe niile ka ọ dị ọhụrụ. See, I'm doing something new. Ana m eme ihe ka ọ dị ọfụ. Lebe anya n'iru, echekasịla onwe gị maka ihe ndị gafegara agafe. So ọ ka bụrụkwa ofu okwu ahụ ka a na-atọgbukwara anyị. Anyị gazie n'oziọma nke agụla anyị maka ndị mmadụ gbọtara Jesu ofu nwaanyị wee na-asị n'iwu Mozis kwuru ka ewere okwute tugbuo ya. Jesu wee sị ha, onye ọbụla si na ya emeghebeghị ya buru ụzọ wee tuo okwute. Ha wee were ifere were gbaa ọsọ wee na bido na ndị okenye wee pụba. Ama m ihe ndị okenye ji wee bido pụba, mebi na ha ma na ndị ghọtara na ọnya ka ha kwere Jesu ana ha nwa na onwe ha bụ kabụrụ ndị na-emejọ ọnụ karịa onye ha kpụtara Jesu. Anyị ji wee kwe n'ukwe sị, onye bụ onye ọma, ọ dịghị onye bụ onye ọma ma otu. Ekwuchi etinye ma otu, o wee bụrụ ya na Jesu gwara nwaanyị ya ihe dị mkpa maka ịne anya n'iru, maka ịne anya n'iru. Ọ sị ya na ya agaghị ama ya ikpe ma ya na-aba jisi ike mebezie ọfụma n'ọdịniru. Jisi ike na gịnị na-emezie ya n'ọdịniru, emeghezi na ọzọ. Ọ kwara ha na-agwa anyị n'oge Lenti nwa maka ọdịniru, ka anyị wee jisi ike na ya nwa bụ ndụ nke okwukwe, ndụ nke mmụọ nke anyị na-ebi. Jesu were tọgbukwara ya ndị kpọtara ya mmadụ, na-echetara ha na onye ekesikwe n'oyi, a sị na onye bi n'ụlọ unu eji onyinyo wee lụ, na onye ahụ anaghị eme gịnị, ọ naghị atụ okwute. If you live in a glass house, you don't throw stone. And ị ga-ebu ụzọ wee wepụ osisi megị ndị gị n'anya, the beam in your eyes, ka ị wee nwee ike wee fụ ụzọ ọfụma, wee mazie nke ị na-eme eme. Ndị na-abụcha okwu a na-atọgbara anyị n'ụbọchị tata. Ka anyị na ya Chineke maka oge Lenti nwa, maka ya nwa bụ iji okwukwe wee na-anagide ihe na-eme anyị na ndụ, ọkachasị
tụkwasị uche na Chineke wee nebe anya n'ọdịnihu. Igbo kwuru sị na o tekata ka ọ dị njọ na ọ ga-adị mma. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwu anyị. Ekwe n'otu Chineke. Edum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya n'otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, mụrụ ya ma mee ihe eme. Si na eluigwe gbadata, nwụrụ alụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbuo ya n'obe n'ihe anyị oge ọchịchị Pontius Pilate. Ọ tara ahụhụ, ọ nwụọ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ gụọ n'eluigwe, nọ n'aka nri Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị nwụrụ ọnwụ ibe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye na-esi ebulu na-etokọ ọdụ ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ebere nke anyị bụ ndị kwenụ, gwana ka anyị were okwukwe na ịtụkwasị obi kọsara Chineke mba anyị dị iche iche. arịrịọ anyị. Maka ndị otu Kristi niile, ka anyị were obi umeala nabata adịghị ike nke anyị, ka anyị na-achọ enyemaka nke Kristi bụ onye a kpọgburu n'elu obe maka ihe njọ anyị. Anyị arịọ gị dị nwe anyị. Maka ndị ndu obodo dị iche iche, ka ndị niile nọ n'ọkwa ọchịchị na-agba mbọ ịhụ na mmadụ niile ga-enwere onwe ha n'ife Chukwu ha. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile na-enweghị ike ịrụzu ọrụ nke okwukwe ha n'oge Lent nke a, ka ha malitekwa ọhụrụ ma nwee ntụkwasị obi na ebere Chineke. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile na-ebi ndụ n'ime njọ, ka ha hapụ ụzọ nke ajọ omume ha, lọghachi n'obe nsọ Kristi, were nweta ndụ ọhụrụ n'ime Onyenwe anyị. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile gbakọrọ ebe a tata, ka anyị jupụta n'ezi ọṅụ n'ime Jesu, onye gosiri anyị ụzọ nke site n'ọnwụ banye na ndụ nke anyị, na-akwado emume ya. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na aja Mass tata, ka ha keta oke n'ala eze n'igwe. Anyị arịọ gị dị nwenụ. Ebere ime obi ka anyị kọsịzie Chineke mba anyị ndị ọzọ dịgasị iche iche. Kpekwazị maka udo n'ụwa niile, kachasị n'obodo nọ n'agha na Ukraine na Russia, obodo dị iche iche, maka udo, maka obodo nke anyị ebe anyị si wepụta, kachasị na South East anyị, ebe anyị na-enweta ozi ọgbaghara dị iche iche, maka udo na-aga m n'iru, ka ndị na-achị achị nwee ike idozi obodo maka ọdịmma nke ụmụ mmadụ, maka ndị ọrịa, maka anyị niile, ma ndị nọ n'ụlọ ọgwụ ma ndị nọ n'ụlọ, maka ọgwụgwọ nsọ nke Chineke. Ka anyị bụrụ ekpere anyị tinye n'aka Maria dị ngọzi site n'ibe Ekene Maria, jupụtara na gracia,
zebụrụ nyere gị dị ngọzi n'eto ụmụ nwanyị niile ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu Maria dị asọ nne nke Chukwu ọla anyị ndị nje anyị ya kịta na manya nwaanyị amen. Ka anyị nọdụ anyị maka onyinye. Mgbe anyị ruru n'igwe anyị ga-ahụ onye nzọpụta anyị ga-ekele ya na ọnwa nwụrụ n'elu obe o ziri anyị ụzọ ndụ wee gbapụta anyị n'ohu mma Jizọs onye ebere m ga-asị ya onye nwụrụ n'obe n'ime anyị ga-ekele nụ ya anyị ga-asị ya mma ewo mma Jizọs onye ebere. Ma anyị ruru n'igwe anyị ga-ahụ onye nzọpụta anyị ga-aja ya mma na aja ọ chụrụ n'elu obe o ziri anyị ụzọ ndụ wee gbapụta anyị n'ohu mma Jizọs onye ebere m ga-asị ya onye na-eme mma anyị na-ekele gị dadi mma ewo mma Jizọs onye m ga-asị ya onye na-eme mma ebe chụrụ aja n'elu obe onye anyị nzọpụta papa m mma Jizọs onye ebere. Chanyị dị mma chanyị dị mma otu onye dị mma onye nwụrụ n'obe onye na-eme mma ụnara ekele anyị ihe mbụ ka mbụ ebe ị chụrụ aja n'elu obe otu anyị dị mma ọ dị mma chanyị dị mma ọ dị mma chanyị dị mma ọ dị mma chanyị dị mma kpọọ ya omemma onye na-eme mma kpọọ ya omemma kpọọnụ ya omemma kpọọba ya omemma a na-akpọ ya Jizọs a na-akpọ ya omemma a na-akpọ ya onye nwụrụ n'obe eze ụwa niile a na-akpọ ya onye na-eme mma eze ụwa niile anyị na-akpọ ya Jizọs anyị na-akpọ ya omemma anyị na-akpọ ya aka meriri ọnwụ eze ụwa niile a na-akpọ ya onye na-eme mma eze ụwa niile. Nwanne kenere ntị m nwanne m kenere ntị m na chi memela kenere ntị m onye nwụrụ n'obe soro m kene ya na chi anya amaka kenere ntị m o meriri ka ọnwụ soro m kelee ya na chi anyị dị mma kenere ntị m enyi m soro m kelee ya na chi anyị dị mma amen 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 amen
Amen. Amen. Yabana m nna m ka anyị na-achụrụ ihe ga-amasị Chukwu na ji ike niile ịnara nụ. Amen. Onye nwe anyị nna ji ike niile inyere anyị amamihe ndị otu Kristi, biko chee ntị n'ule ebere anyị bụ ndị ezinụlọ gị ji agba ọkụ gị. Mee ka aja nke a anyị na-achụnyere gị wetara anyị ịdị mma n'ihu gị oge niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị nye ndị nwenụ Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile ona dị nsọ. Chineke jike niile onye dị ụwa taa ụwa site na Kristi dị nwere anyị, n'ihi na ọ bụ gị nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha na-akwadobe n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nna anyị dị nsọ ezi nsọ gị na-ede ihe dum nsọ anyị na ya ka ido onye ndị a nsọ si n'ịkwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito na waa ya nye ya ụmụazụ ya sị, nara m nke a rie na ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-edurunye maka unu. Etu ahụ ka o si mee mgbe ha richara nne anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, nara m nke aṅụọ na ya unu niile, nke a bụ iko nke ọbara m ka ọgbọ ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. N'ezigbo nwa atụrụ achịcha nke ndị ọma n'eluigwe ka o si zida na ncheta nke ọnwụ na metara ọnwụ nke nwa gị, anyị ebunye gacha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume na ayọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na-acheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọhụta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị solu mara dị ngọzi ndị nke Chukwu, Josef dị nsọ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile.
ụmụnna ka anyị were ebere na nzapụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna anyị nọ n'eluigwe. Ekwena ka anyị kwenye na nranye. Zọpụta anyị na ya gị ose bụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Ọ ma Jesu Kristi, gwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye ụnụ, elekwana anya na nje anyị kama lekwasị anya na okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibere dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ wadịrị unu mgbe niile. Feere nwanne gị aka maka ekene nke udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọọlụ na olili nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe. Soro m akwa nwoke, lee Maria ka ọ na-akpọ anyị, zukọbanụ bee akwa akpọkpụrụ anyị, lee ahụhụ Jesu talụ, lee ka ha si kpọdo ya n'obe.
ka anyị ya ịyọ. Chineke nna jike niile inyere anyị ahụ na ọbara nwa gị n'oriri nsọ, biko anyị na-ayọ mekwa ka agụnye anyị n'akụkụ arụ Kristi mgbe niile site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkwa one ma one, ma tupu ama na-aga n'iru, ana m asị ka anyị kụpụrụ ndị niile na-akụrụ anyị egwu tata, ka anyị kụọrọ nụ ha aka. Ihe m ji sị ka anyị kụọrọ ha aka tata n'ụzọ pụrụ iche, unu n'anya, unu gee ntị, unu ya afụ na egwu ha na-akụ, ha ji nwayọọ, a na-akụ ọ na-abata n'obi, ndị na-ekwu ukwu anyị na-anụkwa onu ha, ọkwa na eziokwu. Biko ha jisie ike etu a ka ọ ghara ịba akụcha egwu nnaruo achọba m panadol mma aṅụ ka isi ghara ịwa m. Jisie na ike. You did good today, keep it up. Ndị kwaya sị kukuore ha aka. Maka na ukwe tata niile ha kwere, ha dunara anyị lotere anyị na anyị nọ na gịnị? Anyị nọ na Lent. Biko anọkwa etu a, unu wepụtakwara anyị ukwe dị etu a, anyị ewe na-edotekwa yes na o nwere ebe anyị nọ na ya. Anyị na-elotekwa confirmation nke anyị na-ama ọkụ ya. Ọ na-elu na nso nso May 14, 5 p.m. by our Archbishop Gomez. Ndị niile otu ọbụla etu na-esi na-eche ịkwado, ọkachasị ndị night, ma night of St. John ma night of Columbus. Anyị chọrọ unu niile ụbọchị ahụ, ochie ya niile abịa bụrụ sọ ndị night, ndị mmadụ chọbazie ebe ha ya nọ. Ya bụ onye ọbụla, anyị chọrọ onye ọbụla kwado ka o ya bụ onye isi anyị bịaruo ebe a, ka ọ fụkwana na anyị nọ be anyị na anyị kwụchi ma ebe a. Ma nwata ma okenye, o nwere onye asị ya bịa na galarị dị ebe ya nọ, o sikwuo ike etinye oche n'akụkụ. Anyị chọrọ ụbọchị ahụ ka ebe a jụọ ọfụma. Ikwusa nke anyị na-ama ọkụ ya, o wee na nwayọọ na-abịa. Ndị etinyebeghị ad akwụkwọ dị na bọọdụ ka ha n'anya ma ibuku tiketi, ịgba plen, ibuku ọsịsọ, ọ dị na mfe. Ụmụaka anyị, families, anyị na-ayọ ka onye ọbụla ka anyị mee ka nke dịta ọrụ anụnwa ka ọ daa ụdarị nne. Anyị apụtawago were nwayọọ na-apụta na pandemic. Young adult kwa eji n'aka na-agbasa, unu echelụkwa, you have your practice, the youth and young adult, unu chelu. Vivian Ejimole nke anyị maalụ, ọ bụrụ na etinyeghị onu gbajie boys, Adam onye a na-ekwu maka ya. Ya na onwe ya sị ka anyị kene unu niile ka unu si wee gbakwutie mkpu akwa oge anụnwa ma mụ ya rapụ, ọkachasị na Fraịde nke anụnwa gara akara ya ụka ebe a, na ya na-ekene unu na-asị ka Chineke gọzie unu niile n'ofu n'ofu. Anyị wee na-ekenekwe ndị niile gbalụ mbọ hụ na ha bịa retreat nke emelụ nnyaa, ọ gara ọfụma. Emeli ebe anụnwa, ndị abịa hanụ ihe lara ụnụnwa. Stations of the Cross nke eme, anyị mere ya nnyaa ma nwanne nnyaa na Fraịde maka akala ụka ebe anụnwa, eme nye ebe a ozugbo. Mana ụbọchị nke na-abịa na Fraịde anụnwa, ọ ga-anachighakwa na virtual ka anyị si eme ihe. Stations of the Cross virtual maka Friday anụnwa na-abịanụ, virtual ka ọ ga-abụ. Ofu ụkọchukwu nke yọrọ anyị maka research ọ na-eme on immigration, ọ ka na-agakwa n'iru. Ọsọ ka nlotere unu biko
ka anyị gbaa mbọ ka anyị jee na enwere the link na board ma dịka ndị mmadụ si akọwa link ya ha na-enye nsogbu ome ndị ose ndịere the link unu forward ya to ndị ọzọ ka anyị wee nwee ike onye ọbụla nwee ike ime ya link ahụ ọnụ nke esigharịa ndị nne ndị nna ọnụ nwetụkwo the link unu sendukwuo ya to ndị ọzọ niile maka na iwere aka gị tinye the link ọ dị nke ọ dị aga ọfụma ka nsi wee ghọta. The virtual certification nke a na-eme a ga-eme ya echi ọ ga-abụ 7 p.m. ka anyị si kọwa n'oge gara aga ndị niile nọ na parish ya nwere the training n'oge gara aga oge ọbụla ha ncha emego expire or they will expire in the next 1 month. So ihe ọ pụtara bụ onye ọbụla nọ na this parish ga-eme ọzọ. You have to recertify yourself. That training ka a na-enwe echi 7 p.m. and ndị niile emesa ọ gbasara gụ ọ bụrụ na ị bụ lector you must have it. All these groups now na ndị ọzọ ma enweghị ike ilote lectors, ushers, altar leaders, ndị niile na-achịkwa ụmụaka altar boys and altar girls, Igbo language ndị na-akụziri ha niile akụziri ụmụaka n'ụzọ abụ n'ụzọ, Eucharistic ministers ndị a niile na-akpọsị enweghị onye nwere excuse for it. If you don't do it, then you don't continue. All from the Archdiocese, and I don't think it's just our Los Angeles Archdiocese, or from American Bishops Conference, or the mandatory for everyone, all these groups. Religious education teachers niile, my confirmation, communion, prayer group, anywhere you must have it. And all those who attending the training, ndị ọbụla megere in the past, unu niile, ndị na-elekọtakwa ma youth and young adult choir, anywhere guys na-eme ihe weta ụmụaka n'ụlọ ụka anụnwa, ọ bụ iwu that you must have this training. Kedu ụbọchị ọ bụ? What time tomorrow? 7 ebe anụnwa. Onwe ndị abịa ụka ka unu mee ka ha malụ. Ndị tansi group ka nwekwara akwa ha, ndị chọrọ ya hafọ ịma ike bodo. Holy Week. Next Sunday bụ Palm Sunday. And Palm Sunday na-ebido Holy Week. Ebe anụnwa, anyị ga-ebido maasị n'ilo. The procession ka anyị si eme. Ya bụ anyị na-akwado, otu ọbụla akwado ka anyị si eme Palm Sunday procession. Anyị ga-ebido ya n'ilo, gaa round, were bata ebe a. Ka ndị anyị nọkwube ha marakwuo na pandemic ji nwayọọ na anyị ya achụfu ya n'ọbịago. Na anyị adịgo nkwadobe ịchụfu ya n'ọya afọ, na anyị anatagokwa. So anyị niile, no exception, youth and young choir, kwado nke unu nwa. Ndị choir anyị kwado, ndị nne, ndị nna, group ọbụla, unu mara ka unu si eme, unu kwado nya, unu ya amụọ ndị ya ekwere unu ukwe, unu ya ama ka unu si eme ya ka ọ daa ụda, ka unu kwado ya ọfụma, anyị eme ya etu anwa. Then Monday, ya bụ a week tomorrow, bụ Christmas Mass. Christmas Mass enwere onye ọsọrọ. Ọ bụ fa anyị niile. Ọ ga-ebido na 7 p.m. Ka esi emebu n'oge gara aga tupu ọ bụrụ na ebe ọ na-ebido na 7 p.m. Ọ bụrụ na ga anọghị ebe ahụ ebe 5:30 ma enwetakwa oche. Ọ ka anyị malụ. I hope na etu ahụ na ọ ga-adịkwa etu ahụ. Maka ọ bụ ndị fada niile nọ na this Archdiocese from Santa Barbara ha na-eji bọs niile were abịa. Were lutekwa ebe anụnwa. All the people in the Los Angeles Archdiocese, all the priests, all the deacons, ọ bụ ha niile na-abịa. Ndị so ịchọ inweta oche ịmana ya abịa n'ezigbo oge. Ya bụ Palm Sunday on Sunday, anyị eme nke anyị ebe anụnwa bụ Palm Sunday procession and mass. Monday bụ Christmas Mass, 7 p.m. at the cathedral.
When the Tata Bobosis Hana Biokeba Hakuloto, if today is the first time you are worshiping with us here, please may you stand. Do we have any first time? Oh, wow. Biko Kaiko Proniaka, you are welcome to worship with us anytime you are around. Come back and worship with us. Thank you very much. I will get out when I can acquire Okochukwanye, Bo, Father, Umobi, Kaiko Proniaka. Dalono. Anyị na-ekele anyị niile, anyị na-ekele mmadụ niile, etu anyị si wejisi ike wee na-apụta maka masị anyị wee na-ayọ oge niile ngọzi nke Chineke na nchekwaba ya na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Ezinne Maria yoyo were anyị nye Chukwu n'aka. Ezinne Maria yoyo mama m Maria ịdị nsọ. Nne na-ayọtara anyị ayịyọ were anyị nye Chukwu n'aka o. Ezinne Maria yoyo mama m Maria maka o. Ezinne Maria yoyo mama m Maria dị nsọ. Oh, were nne Mary mere nne, were nne Mary mere nne, iwere nne Mary mere nne, ọ ga-eji gị mere nwa. Nne Mary mere nne, were nne Mary mere nne, were nne Mary mere mama, ọ ga-eji gị.